Igbo bibo mamano lotu numereta mamno na apụtala nara tọkwala piom anamno nara la piom biko ndị ọbụla nara piom ejisi ike megịnị ra piom ya bụ onye na-ewetara unu ozi n'ụbọchị taa bụ Nwaada Chisom Alozie. Nwaada bụ otu onye n'ime na-akwado ndị mmadụ maọbụ ndị Igbo ị na-asụ asụsụ ala ha. Ọ bụrụ na ị bụ ezigbo nwafọ Igbo, ị kwesịrị maka isi eme gịnị asụ asụsụ ala gị. Ya bụ n'ụbọchị kedị taa ana m ewetara anyị isiokwu a na-akpọ gịnị, kedu aha ị na-aza n'Igbo, aha Igbo gị ma ihe ọ pụtara. Ụfọdụ ndị abịa sị m biko nwa abada na na-ekwutokwana ihe a na-ekwu na na-etiti ya nwantịntị oyibo ka ha nwee ike na-aghọta ihe m na-ekwu. Unu enyere onwe nsogbu, aga m eme ka unu si wee kwuo na-ekwutokwa m na-eti gịnị nwantịntị gịnị oyibo ka unu wee na-aghọta. Ya bụ isiokwu m taa bụ what is the meaning of your name, your Igbo name? What is your Igbo name? What is the meaning of it? Ya bụ dịka aha m bụ Chisom, mana ihe nne na nna m gọrọ m Chisom n'azụ, mana elele m masị ọ bụ n'azụ naanị ka Chineke so m. O so m n'ihu, soro m n'akụkụ, soro m n'aka ịkpa, soro m n'aka iri, soro m ebe niile. Ya mere m ji gbubie aha m Chisom. Ana omenala ndị Igbo si na culture a sị na aha si na chi, aha nala akwara gịnị na chi. Ya bụ ama m na o nwere ọtụtụ omenala Igbo ikwuwe ihe gbasara omenala Igbo. O nwere omenala Igbo ugbu a ndị Igbo kwesịrị imetụ aka ka ewepụ ya ewepụ. O nwere omenala ndị bịa dị njọ, mana ka ahụ ga-abụ okwu for another day. Ya bụ ụbọchị ọzọ ka anyị ga-ekwu nke ahụ. Ya bụ kedu aha gị, aha Igbo gị, kedu ihe o menyere. A na-agọ, ndị Igbo si na a na-agọ aha dịka otu esi mụọ mmadụ, ọnọdụ esi mụọ mmadụ. That's your name is being given to you according to the circumstances surrounding your birth. Okay, so kedu ihe wa aha gị? Ịma the meaning of aha gị? Ọ bụrụ na ịmaghị meaning of your name, ọ bụrụ na ịmaghị ihe aha gị pụtara, gaa jụọ nne na nna gị ihe aha gị pụtara. Ọ bụ ihe dị mkpa n'ụbọchị kedị taa, maka na ndị mmadụ bịa ga na-akpọ mmadụ agha. Ya bụ ma ọ ga-akpọ mmadụ ọbụmneke, ma ọ ga-akpọ ya aha dị aṅa. Biko ka anyị na-elebara aha anyị na-agụ ụmụ anyị, maka na gịnị aha si na chi. Kedu ihe aha gị pụtara na comment section ka anyị mara. It's according n'ọnụ.